Say, still on stage with you, the Morocco Jnr. Oimo kanyi welu ndidi, so bijuwa, ndidi bagweno, Ndidi Amaka mma. Sawa. Akwa ngwara gị agwa obi dogona. Engineer. Enjoy your money. Make a enjoy. I will sub my 1-5 again. No, I'm going to Oimo kanyi welu ndidi, so bijuwa, ndidi bagweno, Ndidi Amaka mma. Salaba. Oimo kanyi welu ndidi, so bijuwa, ndidi bagweno, Ndidi Amaka mma. Onye biala n'ụwa anyị nọjide ndidi ọdịlịnya na mma. Si na onye biala n'ụwa anyị nọjide ndidi ọdịlịnya na mma. Agba aka m mbọ n'egwu bego nni ọgaranya si na chi n'elu ụwa. Ayalụ ndụ bakụ onye ilo ga-eliju afọ olizie n'elu ụwa ọchịba gị n'azụ onye achụ n'ụwa n'ike onye azọ n'ụwa azọ ụwa bụ ụwa Chukwu anyị nọ n'isi anya na mmadụ bụ n'ụwa ezu oke onye bụ n'ụwa ezu oke obele nwa ka nne na nna ya mụrụ n'agha gidigidigidi agha wee lie nne ya agha wee bizie ọbọnya na nne ya mami ya wee kwuo ewu ụwa nwa m ejele enu ejela na ị ga-agụlili akwụkwọ wee zuo oke tonite wee jebe elementere anaghị eme ọbanye kọleji yo mana o nwere ofu nwoke onye obodo ma na-akpọ nke m jika nke njika wee kpọ ma m wee zuo oke tụnyekene m wee zuo oke ka ọ gbalụ m odibo ọ gbasịalụ m odibo na aga m edu ya ụnọ asaịnị anya denye de gbazie nye ọfụma na-ekwukwulie na-alụsị na ọ ga-agbalị ya odibo arị isii agbasi anya bụ ibe na ọ ga-enye ya obu shọpụ wee nyekwuo onye ego nke ọ ga-eji bido abịa ewo Oimo kanyi welu ndidi, so biju ụwa ndidi bụ ọgụ enu Ndidi Amaka mma. Onye ndidi na-eri azụ ugbo. Oimo kanyi welu ndidi, so biju ụwa ndidi bụ ọgụ enu Ndidi Amaka mma. Oke agwabeghị ya. Obi dogona. Ebidogo wezuba nyababịa owu arụ aka baa na nke ịbụọ arụ ịtọ nke nọ na nke ise ọnwụnwa kalịa
the same line a na-abụ ya okota okota na-ebule ego ọgị ya na-eli o wee kpọọ uwe ezuoke sobu akwa ka ị na-eyi ịfọlọ ka nsị ya dị ibe sọlụ m ka m na-eli mgbe o ji sọ mụ ka ncha bịa bịa ncha asa na ana m ebukwu ma ego ọga m ka m na-eli ba uwe ezuoke mee ka m si eme ka ụwa adịlị gị na mma mime na ọbụchi n'ọbụ ọbụ nne na amụ mana ọbụchi adị ekene n'ụwa oke solu ngwele ma mmiri ọkọsịa ngwele ọgaka oke mba o wee lụọ n'ọbụ ụbọchị uwe ezuoke na-aga n'ụzọ baịsọ dị nli ozuto ọbịa ga-eli o wee bụ onye obi nwa mma excuse me baby I want to tell you something ọbịa ga-eli isi n'isi wee negide ya anya lụta ihe n'ọba kwachapụ ya mụnwa nkwekekwe uwe ezuoke ị na-agba abọyị ị ga-emenwu ibe dị na mụọ one n'ụwa uwe ezuoke kwala alili jebekwe na shọpụba wee jebesela okota wee mụbụ ụwa mụ oyi mụ na aka m agwa ga-abụrụ oyi n'ọkwa na ngwalụ ga-agwa bulu ego ọga gị ka ije buli asa ngoli ụwa uwe ezuoke mara ife o weluzie mbọsị Satọde emechizie abịa wee bulu okpogho wee bunye uwe ezuoke ka o bulu nawa n'ụlọ ka ọ gaba eluzie mbọsị Mọnde ka o jebe na banki ụwa cheki ibe ọ ga-eme wee bulu ego gị ya wee sokwuba ọbịa ga-eli wee kpọọ onye ọbị n'okpogho adịgo ọbịa ga-eli ka anyị jebe bolingo anyị lụsie bolingo ka anyị tabe ibe alọ kaba na-aga n'ụzọ moto wee kunie n'enu uwe ezuoke bụla onye nwụrụ anwụ ewo uwe ezuoke nwanyị na ọbịa ga-eli na oliro ego gị ya na olirozie asa nwa ọchị bụla ego gị ya na o metụrụ kwụzi aka settlementi na o nwetara okwu onye gbara odibo wee gba anya ara ise ọgbọzie sowu arọ ọ na bụ gịnị ji gị inwe ndidi ka esetụlụọ gị nye gị ego shọpụ gị nyekwuo gị ego nke gị kwụnyekwuo gị moto nke ị ga-eji bido abịa enwe ndidi na-ebute nsogbu nne n'ụwa nye bụ onye bịara n'ụwa biko jide ndidi ọyịmụ jide ndidi nne n'ụwa ọ dịle gị mma ijide ndidi nwanne m inwebe ọyịmụ ka anyị welu ndidi sobi ije ụwa ndidi bụ ọgwụ elu Ndidi Amaka ọyịmụ ka anyị welu ndidi sobi ije ụwa ndidi bụ ọgwụ elu Ndidi Amaka onye ndidi na-eli ibe dị mma ijide ndidi n'ebe dị mma onye ndidi na-eli ibe dị mma onye welu ndidi onye ebe dị mma onye ndidi na-eli ibe dị mma ọyịmụ ka anyị welu ndidi
ekene onye kpọrọ ụmụokwu mbịaba ọkasị akasị onye ji malụ ngwa egwu ọ dị mbụ wee mee ROSY Music ROSY Music Entertainment kalịsịa Sambaze onye ọma mụrụ n'oru mba na ọ ga-adịle gị na mma Sambaze Electrical nwebụla ekene aja kene ndị na-eme ọgọ onye na-eme ọgọ na egwu m iwe gbaba maka bịa Chukwu Olisa ga-agbaga ka bịa a very big guy. ekene dị lonye ọma ma 77 ọkwa na isi ka iwe ka ị na-enye m ka ọ bụ akwụkwọ oloma 7 onye ọma dị mma odogwu bi n'ụlọ wee bilu n'ime ịkpa ọyịmụ 77 onye ọma 77 onye nwere gị nwere ibe dị mma onye mere mmadụ n'oge eluigwe dị mma ọkụ mebịa ebe anyị na-enwe aṅụli n'ọbụ na the Big Tigers Club Big Tigers Club ebe anyị na-alacha aka ebe anyị na-elikwo ibe ebe anyị na-agba olingo ebe anyị na-ebukwa asa ọkwa ntịsi egwu tata dola asa naba kpọ ụmụ nsọ bụ eziokwu ma edukwa asa na Sunday na-asa bụ ihe imejiwe malụ tata na m ga-edu asa wee na bụ na Big Tigers Club ọ chọrọ ebe ọ ga-alụ nke ihe ọlụ ọnya n'etiti ụmụ akwụkwọ n'etiti Igboro ebe nwere ụmụ akwụkwọ ya bụ mpiobu pionogedebe nnabụ uwe tata mmachilụ mmachi onye na-eme ọgọ nọ ROSY Music nwanne m maka mbọsị ịkpọlụ Morocco na fon iwe si m mma bịakwa ihe meche wee si ọ dịkwa shọ na m ga-abịa nsi ya enye na nsogbu n'ịgba Morocco na-abịa ibulu ngwa egwu ga n'ọbụ nọmba 1 original 001 ebe ọ na-enye aṅụli bụ n'ọnọgwụ na midia Sambaze n'iga bilili ayịma ka anyị iwelu ndidi sobi ije ụwa ndidi ma ọgwụ enu Ndidi amaka mma ọgwa na iji ndidi ka o jidili gị na mma ibe jidili gị na mma bụ na iji ndidi onye jide ndidi ine n'ụwa n'idoli ebe dị mma onye ndidi n'elu ibe dị mma Ndidi amaka onye nwelu ndidi onwe mmeli o Ndidi amaka onye nwelu ndidi oli ebe dị mma onye ndidi na nke ya amaka mma onye jide ndidi oli ebe dị mma onye jide ndidi oli ebe dị mma onye ndidi n'elu ibe dị mma Ndidi amaka mma eze ego eze moni ite ego ndị Igbo nwa mụrụ ọmụma na n'Igbo ite ego bịa weli o ji nke ya eme ọgọ nọ nso
ụlọ maka na ụfọdụ jelu na Lagos steeti lụọ plaza lụọ mansion ụfọdụ wee jebe n'ugwu Awụsa lụọ plaza lụsasịa mansion n'ugwu Awụsa ọsọ chụbazie nya obido n'ebe akụ ya anya mana ịlụ anya na n'Igbo nọ bụ akụluwe ụlọ ịbụlụ nwatakịrị nwaanyị ọbụla nwelu nkịta ya Morocco nwatakịrị nwaanyị ọbụla nwelu nkịta na iwu ụtọ dịbiye iwu ụtọ dịbiye sometimes mmiri izowe ụfọdụ nọlụ na-ekwu this is weather for two ọgbaghị nkịtị na iwu ụtọ dịbiye na o nwere ibe kọlị ya ụkọ elege mfe si ma ibe m na-ekwu anjewe n'India anjeke n'onye dị mma ikuku ego ịgbanye fanụ debe fanụ kuwe gị ikuku itinyegodu esi idebe ọ na-ejugo oyi mana ikuku ego kụzie gị fanụ dịkwa mma esi dịkwu mma mana ibuli ikuku mọni nọ na-akwụ amụ ọtọ ego bụ mma nwoke ikuku ego na ịdị ọbịa yili ime onye ọcha o ji nke ya eme aka ọbịa ikuku ụmụnne dị ka adịla anya onye ọma ibe dị ka ga-akọkwana m ijebe ejebe ikwu dị ibe dị mma ikuku bịa weli onye melụ mmadụ enu ụwa anyị na ogelibe dị mma ikuku mọni ikuku ego ikuku ego ikuku mọni ikuku bịali ikuku mọni ikuku ego nwa mama ikuku ego ikuku ego ikuku mọni ikuku ego ikuku ego ikuku mọni ikuku ego n'ịga n'ilili ikuku mọni ikuku ego nwa mama ikuku mọni aja abụ ikuku ego na-ekusa mụ ka nwebe aṅụlị a ikuku nọ na-ahịa agha o ji bulu ikuku ego ofe nienye enu ikuku bido n'enu ikuku ego o ji nke ya eme nwoke dị mma bịa welu ugo onye melo nwanne n'ụwa anyị na ogele mma ikuku ya agazie ikuku mọni ikuku ego ikuku mọni ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego o ji nke ya eme nwoke dị mma ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego ikuku ego ikuku mọni
elegant face. Oyimo can you well Ndidi? So be Jua, Ndidi Bogweno, Ndidi Amaka. Oyimo can you well Ndidi? So be Jua, Ndidi Bogweno, Ndidi Amaka. The Junior Morocco. Thank you. Oga, ihoye meti egwu owo mmadu ga-agwago. Ihe awụ ndị egwu owo ndị band. Ọ bụrụ ndị band ị ga-ama. Obidogono. Obodo kwego n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Obodo kwego n'ime onye na-eme na-edu ya nwanne m. Onye na-eme na-edu ya nwanne. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Ama ga-eno dị nwanne m na mkpụrụ onye gụlụkọ ga-agọlụ n'obodo. Ekwenu na atụmo n'ụwa. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Obodo kwelugo n'ime onye na-eme na-edu ya n'ụwa. Loloma ejele jela na onye gụlọ ka garọlọ ka ikwu ede nwanne m ede ka ị ga-egulu ịkọlụ ji ịkọlụ ede onye ka ị ga-egulu lotakwa na-echi dị ime n'ụwa n'enu ji ma eme ọnụ 77 na onye ọma dị mma ọ ga-adelili egwu aman ka m ga-eme n'o
lelele ọmụma saro na mmiri ụgbana ji wee waro kugo ji sukwu tabụ ife balogo n'ezie iwe ọ na-egosi o lugo bụ eze nnụnụ n'ezie ọmụma saro ejele ndụ ejele na nwanne n'ime ọdọ aka ebe ọ na-adịlili very big guy. Very big guy. 77 na onye amadị mma onume ekene ego na-egwu bịa gbata weli o 77 do bịa weli oyimo gbata ogologo n'ịga dị 77 bụ onye ọma Chukwu gọziri na nwatakịrị bụ n'elu okporo ọfụma adụdụdụlụ 77 oyimo nwere ibe na-atụ gị egwu 77 na onye ọma dị mma onume ekele yo ka onye na-eme na-edu ya n'ụwa ka onye na-eme na-edu ya nwanne m ibe onye na-eme na-edu ya n'ụwa 7 na onye ọma ka onye na-eme si ya aga nwanne m obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya 77 na amalugo na nke onye na-eme si ya aga nwanne obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa ana m atụ 77 oyi megogo na-agụkwa agụ maka na ezigbo njem na-ebido nọ nke nwegbalụ maka bịa ịgbasịa maka bịa nche na ọ bụ ka ibe ọka ịnaghazi ya ama m n'Igbo okporo na-eche Morocco ka o bido egwu ebido elive agụ agụ 77 na onega adị ibe onye na-eme dị ya ga n'ụwa ibe onye na-eme si ya ga nwanne m nke onye na-eme dị ya ga n'ụwa ibe onye na-eme dị ya eje n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa ndị be anya malugo n'ụlọ ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwelugo ibe onye na-eme na-edu ya n'ụwa ka nje zute onye ọma dị ọgọ na-egwu m kelelu mụ Chidera fefọ ga-adịlele nwa mụlụ n'ụmụ nze ya bụ ife adịgo taxi exchange Emalea Emalo Chidera taxi exchange Agwano nyabu Chidera bụ taxi hell Oji wige mogo na Vietnam obodo ndị ọcha Konye neme na-edu ya edo n'ụwa Omelogo na-egu mo n'enyi ekene Oji transfer mogo na
na-abụ onye na-eme mma ga-eli ibe dị mma ma mkpụrụ onye kụrụ n'elu ụwa anyị n'ọkọ ga-aghọlụba ibe onye na-eme na-edu onye n'ụwa nke onye na-eme edu ya gaa n'ụwa obodo ekwela ugo ibe onye na-eme na-edu ya n'ụwa obodo ekwela ugo ibe onye na-eme na-edu ya ewo chikelu ugo kelu udene n'egbe egbe na-ezu ori udene na-eli n'ọbọ onye ogologo adịghịzi ezo na-abịa ewo ewo chikelu ugo kelu udene na-egbe egbe na-ezu ori udene na-eli n'ọbọ ọnwụ egburu ugo emese m ugo chalite oto onye ogologo adịghịzi ezo na-abịa ewo chikelu ugo kelu udene na-egbe egbe na-ezu ori udene na-eli n'ọbọ ọnwụ egburu ugo emese m ugo chalite oto onye ogologo adịghịzi ezo na-abịa ewo ewo chikelu ugo kelu udene na-egbe egbe na-ezu ori udene na-eli n'ọbọ ọnwụ egburu ugo emese m ugo chalite oto onye ogologo adịghịzi ezo na-abịa onye ogologo adịghịzi ezo ma bata n'ime afịa onye ogologo adịghịzi ezo na-abịa onye chimeleze nne m n'oge ichi ewu onye ogologo adịghịzi ezo na-abịa onye ogologo adịghịzi ezo ma bata n'ime afịa onye ogologo adịghịzi ezo na-abịa ije nuo nke na-akpọ onye ka ọ na ya ọchịe ije nuo nke na-akpọ onye ka ọ na ya ọchịe ije nuo nke na-akpọ onye ka ọ na ya ọchịe bigida kadebe n'obi eze eze na-achị obodo na-eli alele n'anya mmiri ibe ọ na-ebela akwa kwanọ na nka na-abịa n'ike n'ike ya mụtara nwoke onye ga-anọchi ihe n'ochi eze ololololo ewije elegant face eze na-achị obodo eze na-eli alele n'anya mmiri ibe eze na-ebela akwa kwanụ na nka na-abịa n'ike n'ike ya mụtara nwa nwoke onye ga-anọchi ya n'ochi eze o nwere obu nwoke a na-akpọ ọdụ mgbe mbụ oti egwu ọ na-ebe alele na chi ya ịghọlịa ego ị ga-aghalị owu mbọsị bulu na-eke ojebe na awa ise obere mmiri dị na be eze ewo chikelu ugo kelu udene n'egbe egbe na-ezu ori udene na-eli n'ọbọ ụmụ ụwa ọnwa egburu ugo emese m ugo chanite oto ogologo onye ogologo adịghịzi ezo na-abịa ewo chikelu ugo kelu udene n'egbe egbe na-ezu ori udene na-eli n'ọbọ ọnwa egburu ugo emese m ugo chanite oto onye ogologo adịghịzi ezo na-abịa
kele udene n'egbe egbe na-ezu ori o udene n'eli n'ọbọ ọnwa gburu ugo emese m ugo ta n'ibe oto onye ogologo ada eze ezo na-abịa ewo ewo chikele ugo kele udene n'egbe egbe na-ezu ori udene n'eli n'ọbọ ọnwa gburu ugo emese m ugo ta n'ibe oto onye ogologo ada eze ezo. Hello. Hello. Hi, madam Nozigweba. Hello. Biko, onwe ka anyị ga-esi tie egwu a n'abalị a. Achọrọ m kunu jiri aka unu na-eme request. Egwu Morocco ọ bụ na unu chọrọ ka anyị tie. You are free to make your request of any Morocco music you want us to play for you this night. But now, Dexy Exchange. Akalaka. Hello. Kalaka, Aimo. Visa Kalaka, Aimo. Dexy Exchange. Akalaka chukwu nyelu nwa na ọ bụrụ ya ka o nyelu nna. Akala chukwu nyelu nna ọ bụrụ ya ka o nyelu nwa na ọ bụ onye bụ ndane n'ụwa osoda akalaka ya. Ị na-aga ebiche akalaka ebiche n'ụwa ya. Ị bụrụ nwa m chukwu dere afefọ ọhabasịrị m ya bụ Dexy Exchange abatalo n'ụmụ nze ya bụ ive adịgo onye ụmụ nze nwanụ mmadụ bụ na-abịa zụrụ azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ Dexy Exchange ka Chukwu kesili iwe tinye ihe n'orumba orumba dị na Anambra abatalụ n'ime orumba amụ ọnya n'ụmụ nze ibe Chukwu delu n'akala aka ya bụ nnekwute ọgaranya obido na nwatakịrị wee bido ihe mpako ọ na-aga ọsịchọọlị ya sekuriti ịtọraje ma konvoi mana ụwa ọ mara n'anya bụ ibe dị n'akala aka ya ya bụ na ejele enu ejela na nwanne m na Dexy ga-abụ nnekwu ide Dexy Exchange nyelụlụ obodo oyibo mee ive na-eme bute ka na-ebute ọkwa emesili wee bụlụ Dexy o ji wigi eme ọgọ Dexy onye ọma dị mma
obodo ọza Dexi ịgbanye akalịsịa dị na nwa ọza Dexi oji nke ya eme okwu ngwalụ Dexi ka ọ malụ na mụ na landlord m dịkwa n'ilo Dexi exchange ama m Ndidi aware na mụ na landlord m na anyị na-abụ dịkwa n'ilo onwe ife na-ekwu Dexi ihe onye nke m mgbe jụva ajụjụ oge buzikwa igwe m Dexi mkpọnya na fonu ka njọ ọ ga-ebuzikwa igwe m Dexi exchange na lekene onye melụ mma ga-amụ mma onye melụ njọ ga-amụ njọ mkpụrụ onye gụlụ ka ọ ga-aghọlụ mana ejele nnana ihe niile si na Chukwu onye ka nwa Morocco itinye egwu elofu kwa n'ikuku ego ikuku money ivi gaji we malụ n'enu ụwa si n'akala aka o nwelu ndị nnaba bụ ogbenye maba mesilu bụlụ ọgaranya nwe ndị nnaba bụ ọgaranya maba mesilu na-akụ akala Chukwu nyelu nwa ọbụrụ aka onyelu nna akala Chukwu nyelu nna ọbụrụ aka onyelu nwa na ọ bụ onye bụ ndane n'ụwa osoda akala aka ya ị na-aga evishe akala aka evishe ikuku ego listen. Alugo malu oyibo ma bụrụ akala aka m dị n'azụlụ m abịa ma bụrụ akala aka m dị mgbaji wee tinye ego ka m ji kwudo akala aka m anaghị ebiche akala aka ebiche ejele na onye chi mele eze ga-abụ isi ikwelu ugo ga-etu ugo omive ka anyị na-aga n'iru asị onye na-asụ ọka si onye na-asụ ubi ya zọbikwe n'ọka ọsọbịa biko sụkwa n'ebe n'oke maka na isi uvele oke akpụje gị kọtụ ikpejuo ikpe ahụ ewo ibe n'ụwa si n'aka n'aka dibịa gwa n'ugwu na nwanne m na dibịa da bụ Nataluchi onye masa gbalụ nwa abụọ Chinemeze akwa na Chukwu meliga eze ka ndị mmadụ ji kwubu ibe sọlọva ụfọdụ na-ekwuo na ụgwọ ndị ojii nwe ego ụgbọala ese ugboro ụlọ ulunya na-eme akala uwe ya maka na akala aka n'ọnyilu dibịa ngwọta onye na-eme ụwa si nọ na gala nụ mana ịbịa gwa n'ugwe na ka dibịa na-agwọrọ Nataluchi a na-agwọgọ Nataluchi n'ọgwụ ụfọdụ eze zugbere ụlọ anyị jelu biye agbala ụba ọgọwọji o wee tinye ọjị n'ebele kedozie ntị ka ibe n'ụba gọlụ n'ọjị si na onye
onye nta ga-adị ya okolo ga-adị agbọbịa ga-adị ọgaranya ebe na-ebele ka nwa ogbenye nwụọ maka ịbụ nwa ogbenye nke na-ebebele ka nwa ọgaranya daa lotekwe na nwa ọgaranya nọ n'elu na osi n'elu daba n'ala n'oge ka ọ ga-adakwasị maka na ọnwa ugbula ala ha ji onweda ala ma ji eri ọta anya ka esi ata crackers biskiti ọna ị na-ga-evisha akala ka evishe ihe evisha akala aka ihe evisha akala aka ihe evisha akala aka ọyịbo ihe evisha akala aka ihe evisha akala aka ihe evisha akala aka ọyịbo Kolunu akiko, bring it out, stop. Mmata kolunu akiko. Maka na mgbe eji wee gụsị akwụkwọ wee chọba ife nga alụ. Dena lụlụ ma ọlụ oyibo mana o nwerelu m isi. Yewo na nzukwula abịa, come I get am. Mmenya n'otu Ọnịcha na mụ mezili ma ọ garalụ m. Nchọba ibe m ga-eme nne n'ụwa ka m buli ike onye na-eme ọgọ na-egwu m ekene edila onye ọma ọ ga-adịlị gị mma ọchịwọ adị egwu m odumaka ka anyị je kene onye ọma mere ọgọ na-egwu m agha ndị Igbo nnọọ omelọgọ ga-adịla nye ọchịagha nnọọ ọchịagha ọchịwọ ọchịagha ọchịwọ ọchị n'ịga dị ọchịagha bịa weli na-ekwe na onye melụ mmanụ n'ụwa ngelive dị mma ọchịagha ibi ji bụlụ ọchịagha bụ na ijebe obodo sochie ka azụ ihe na-eje eje na-abata abata ọchịagha n'ịga dị ọchịagha n'ịga dị ọchịagha n'ịga dị thank you omelu mma geli mma oyi mọchi agha ebele kasị ebele nna ebele ụmụ nwoke ka m ga-ebele ọchịagha ọmbe mbelu gị ebele nna ebele ụmụ okolobịa ọmbelu gị a ịchọla ebele ọ bụrụ na ịchọla ebele ọchịagha jide amụ gị aka ibe mekwenye gị n'ibe iji anyụ mamịrị alụ atatakwana gị n'ibe iji anyụ mamịrị si mba ebudo ekwene n'ibe iji anyụ mamịrị ogwu adụtakwana ibe anyị ji anyụ mamịrị ụta awụsa agbatakwana ibe anyị ji anyụ mamịrị si obo mbụ atụtakwana ibe iji anyụ mamịrị oyimochi agha Okite na-ewu okite na-ewu mgbe jụba ajụjụ ọ bụ gịnị bụ okite elige mfesi ịmala ibe bụ okite nwa
ite maka na elotelu m mgbe anyị dị na nwatakịrị anyị jebe ebe a na-eme mmemme ebe a na-agba nkwụ ebe a na-eli olili nnukwu ite ka eji esi nri apịtị nwa na ịga adịla anyị oji penta mọgọ bịa weli ugo gị celebrity penta ugegbe ụnọ akwa gị na-achọ ụnọ mma akwa gị na-achọkwu moto mma ibe mmadụ ewu niile na-agba penti celebrity penta onye ọma na ọ ga-adịrị gị mma ibe mekwere gị ma ncha ijedebe ikwu dị ibe dị mma ịnaba na-abịa ikwu dị ibe dị mma ọnwụ egbuchiri gị n'ụtụtụ mgbe egbuchiri gị n'abalị onye ọcha celebrity penta n'ala ekene jọ anaghị evisha akalaka ihe evisha akalaka ihe evisha akalaka ihe evisha akalaka ọyịmọ esi m Enugu steeti na-anata Anambra esi m Enugu steeti na-anata Anambra obodo nne mụrụ m ka m na-agala onwe m ndị road safety wee kwụsị m n'ezi wee sị m gbaliva bureki obediently mgbalụva bureki onye road safety wee jụọ m ajụjụ si m chịta pepa moto m nchilu pepa moto m niile wee tinye road safety one na-enye iru n'azụ chelu pepa chi ya echi mi azụ asị m weta laịsensị m nye laịsensị one na-esi iru n'azụ nye echi mie onye road safety jụzie m ajụjụ gbalụ nwa Morocco gali ma amarọzi ibe m ga-eme onye road safety wee sị m kedu fire extinguisher na nne n'akụkụ niile ma mejiri fire extinguisher ma nwa ka ji wee yọba road safety biko abeg omelu m ebele onye road safety jụrụ ajụ a na-eme ka na-eme onye road safety bata na moto mụ arrogantly mepe pigeon hole ego dị n'ime pigeon hole m wee dapụta n'ala 50,000 nji anata Anambra road safety wee niile go m wee yọba road safety biko ọka abeg ka anyị kenye ọkala ịbụwa ọ bụrụ na anyị kenye ọkala ịbụwa road safety jide owu ka nwa Morocco jideke n'owu na nna anata Anambra maka na onye na-aga n'ụzọ ga-abụkwa ndị polisi mvụ ndị polisi na m ga-eroja ndị polisi mvụ ndị amị n'ezi na m ga-achọlụ ndị amị ive onye na-aga n'ụzọ na m ga-egokwe n'ubu redio maka ịma na ị na-anya na fuel agalaga ọnụ na mgbanwe obele n'ụzọ na fuel ga-agụ mgbanyekwa ọzọ yọsia road safety onye road safety jụrụ ajụ wele ego mgbe ejeweli mbulu moto mụkwala alele nataba na Anambra ozigbo nje nna bụ welcome to Anambra fonu ringiva pụrụm n'akụkụ oche m wee n'anya n'akụkụ oche ọ bụrụ iPhone 12 ma mụ mana m enwero
iPhone 12. When it's here, when nene nyobuma. Phone ring kwa. Brum brum. Wetinyi ye nante. Even jitinyi ye nante. Kamalo nyemwe. Biko abonye na-ekwu. Asimu no kwa na onye road safety. Mbanyo phone debe no chebulu moto patava nambara. Abanya kibuwa. Tinyekwe phone nanti. Isi di no bu onye na-ekwu iva. Osime wekweni no kwa brother road safety. Mbanyo phone debe no chewe mula muwe natava. Onye road safety bonya nkito. Mba road safety mba. Di onye ni na-enye m nsogbu. Osikunu si mmada nọzina na steering wee tinye phone na ntị. Di na-enye m nsogbu. Ajụjụ ọ jụziri mụ. Biko kedu ebe ị nọ now? Ya nyeghachi m ego m. Onye ghachi m ego m ka nye ya phone ya. Up till now, road safety ka na-agbọ na phone. Kwa ka njụọ unu ajụjụ. Onye ya phone ya. Okay, onye isi munye ya phone ya. Anjugoro oganya. Ajụjụ nna ajụ, unu asị munye ya phone ya. Okay, ka njụọ ndị side bụ ndị ezigbo mmadụ, Ana m ajụ, onye ya phone ya. Nye iPhone 12 even go ebu 50,000. Even go onye road safety na nnaga n'ezi na nna-eje airport. Ọ bụrụ na nluo n'airport mbanye aeroplane dị ụmụ wee jebe n'obodo Lagos. Nlukwe na Lagos mbanyekwa aeroplane ọzọ kwakwa. Aeroplane bulu mu anyị jebe n'obodo China. Anyị lusie na China. Mgbe pilot na phone. Ibe m ga-ajụ ya bụ kedu ebe a na-echenji phone to 17. Ga-echenji elu mụ iPhone 12 to 17. Ihe bija kalaka. Ihe bija kalaka. Ihe bija kalaka. Aiwo. Ihe bija kalaka. Ihe bija kalaka. Ihe bija kalaka. Aiwo. Ngwani ge bija kalaka. Ihe bija kalaka. Ihe bija kalaka. Aiwo. Here. Chukala
go gachake ewigo. Small body no be sickness. Ekene di lo no more small body. Small body big engine. Onyama bia welugo. Small body big engine bia weli. Omonne no monna na ni jeli buzo. Yes, you do mama, small body big engine. If I come back, if I'm alone a big tiger, nigga won't did him. If it's alone, nigga leave. Cholo ni ga nwukwu anekwu na nkịtị onye chi mere zọbụla eze n'ụwa ndị aka na-aga azụta ite ego ite mọni ikuku ego Olie ni vedema oimo. Aja. Funivi enu maka na ozi azila nwụlọ ọkụ n'elulili be Chukwu. Hey! Bebani ne mwangole onye ne mogo ka dike chi o mi mane ebani ne mwangole na Big Tigers Club mwe kwudo onye ne mogo onye me mma okele ive de mma ekene dili the Big Tigers Club Asia tango nyedema Asia baba weli Mwa mulo muma niga delele Onye melo go kekeli wedema Ambula guma ankene opportunity in India Opportunity in India obia Big Tiger nenye kekene Obi in India bonacha Celebrity engineer Akana lu no na elebu Ekpili engineer 70s 30 years collection Engineer ni gadi onye jigi jive de mma Odogu lulu 17 stories Numu Chukwu Celebrity engineer
yes, no ga delege mma. Ndị na-eme ọgọ nọ n'ọgbọ, onye mama okelie mma, bụrụ onye kụrụ ka ọ ga-aghọlụ. Celebrity engineer, aka lụlụ nnekwu n'enu. Engineer lụgụ n'enu. 17-story building n'Umuchukwu, onye emelie. Agụbata mgbada gbala ọsọ. Ekene niile ofu mba ji nka na-eme ọfụlodu. Ofu mba ji na-eme ọfụlodu n'India, Oyimobidi. Ọlụ dị mma nwere ụgwọ dị mma, onye lụrụ mma ga-ekele ihe dị mma, bụ nne m gwara m mbụrụ n'obi ọ dịrị m mma n'ụwa. Ọlụ ọma nwere ụgwọ dị mma. Ekene adịghị Chukwu nne n'ụwa, ma ogologo ndụ narị isi ike ka anyị na ya Chukwu. Celebrity engineer, aka lụlụ nnekwu n'enu. Aka lụlụ nnekwu n'enu. Oyimo my G, you are my G, you are his G. You are our G, my G. Oh, your mama, my G. This on the liver guago. Then there's your mama. If I go, do muze. Oh, you don't know when you're gonna. If I go, all the no nyendema. If I go no munze. Chukudera. Mama chidera. If I go no kandelele. If I go my G. All on you now, no one. Come back. Alone n'ụwa, ọlụ dị mma na nke dị njọ. Ide ebe na bụ ịmalụ nke dị mma, n'ezi ebe na bụ ịmalụ nke dị njọ. Nke onye mejelu obunegelu chi ya. Bibo bụ na mmadụ na-eme one n'ụwa, bibo bụ na mmadụ na-eme, wee si na mmadụ abọrịa n'ụwa. Big G, Chukwu bi n'enu na-ene gị anya, my G. Olisa anọ n'elu na-abụghị anya Oyimo. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ ọnụ, onye kwu oloma emechesi ọghọla oloma. Onye kụọ ọka n'ubi ya emesie n'ọka ka ọ ga-aghọ ọlụ. Onye kọlụ ji n'ubi ga-egulu ji, ịkọ ede igulu ede. All the man will look all of them and then no one more. All of man will see 1,000 pieces. All of them man will look all of them. All of them man will look all of them. All of them man will look all of them. All of them man will look all of them. When you look at man, you believe it. You look at John, you believe it. All of them will look all of them. All of them will look all of them. Dancer. I'll be all of Papa Lulu. One man show. Celebrity Penta. Ozukwa Celebrity Penta. Aka na-achụ ụnọ mma. Na
bụ ọchịagha Buda nwa mama ọchịwa n'ịgadị ọchịwa nekene ma iji ọchịagha nekene ma iji ne ọchịagha unu na-abọsọ na ndị elibe agwụ agụ ọzigbo onye ji meleze ọbụla eze ọchịagha ọchịwọ ọchịagha ọchịagha ọchịwọ ọchịagha ọchịagha ọchịwọ onye ọma dị obodo mma ọchịagha n'ịgadị ọchịagha na-adị Lion of Africa n'ụmụ Chukwu ọchịagha ọchịwọ ọchịagha ọchịwọ ọchịagha ọchịwọ ọchịagha ọchịwọ Thank you my G mana onye ọbụla ga-aba nkata ka o wee megide unu Holy Ghost fire ọ bụrụ na ị chọrọ iso wee keta oke n'ebela ị ga-eweni aka gị enu weni aka gị enu weni aka gị enu iji iso wee keta oke n'ebela weni aka gị enu wesi onye bụ na ga-aba nkata ka o wee megide anyị o Holy Ghost fire ndị ọma bụ itenu ayo nwa mmadụ ụka ibe ndị ugwu na-ekwu Emeka mmadụ ụka ibe ndị Igbo na-ekwu Emeka mmadụ ụka ụbọ Morocco nwa mmadụ onye ugwu eze egwu Thank you. Ifo enu eti egwu ọwụ mmadụ ga-agwa gị ekere ọrụ eke onye na-eti egwu adịghị strọgụ ọ dị ka ihu nwoke maara ọtọ ọ dị abụọ ọtọ ụbụ nwoke maara ọtọ adịghị arụ ọsụ nwaanyị ọ ga-ebu ụzọ hapụ dị gị ọ bịa nọrọ ala nya fan ma ọ nya AC